Anambra State Attorney General Commission ikpe nkwụmọtọ ka mmụta Silva Ifemeje akpọkọku ka ejikọta aka ọnụ kwalite edidi na-emejupụta ya bụ ntụziaka na usoro iwu akpọrọ Freedom of Information. Ọkammụta Ifemeje kpọrọ okwu a oge ọ na-ezi ozi na South East Regional Round Table imerubere mmemme afọ 14 eji emejupe usoro iwu akpọrọ Freedom of Information Act na Nigeria. Ndị chịkọbara ya n'Awka bụ ndị Center for Transparency Advocacy na njikọta aka ọnụ Rule of Law and Anti-Corruption Program ROLAC tiekwuru ndị International European Union. Onye nta akụkọ anyị bụ Paul Ezeoke wetara anyị akụkọ a. Ọkammụta Ifemeje nke onye ọ bụ Solicitor General nke Anambra State ọkaiwu Ngozi Iwuno nọchitere anya ya kwuru na iwu a bụ nke kwesịrị ka ọ bụrụ usoro eji alụ ọlụ n'ogo gọọmenti niile. N'ozi ekene ya ka onye Executive Director Center for Transparency Advocacy bụ Engineer Faith Wadichi nke ọ bụ Maazị McDonald Ekemezie nọchitere anya ya sịrị na ịkparịta ụka bụ mba a na-agba iji wee fụ na-etiri n'ọrụ usoro oghe na ịgwa ndị mmadụ usoro esi achị ọchịchị na ịkwalite ọchịchị oghe na obodo anyị bụ Nigeria. Ọ sịkwara na mkparịta ụka na-enye aka iji wee fụ na ndị ụlọ ọrụ gọọmenti dị iche iche chọpụtara mkpa ọ dị ime ka ndị mmadụ na-enweta ozi n'usoro ha ji alụ ọrụ ha na oge ha chọrọ ya. N'okwu nke ya ka onye steeti coordinator nke ROLAC bụ Dọkịnta Josephine Ona nke onye nọchite ya bụ Maazị Shedrack Nwekagụ sịrị na ịkwalite ezi ọchịchị oghe na inye nkọwa ka esi alụ ọrụ na gọọmenti bụ nke ga-eme ka ndị mmadụ nwee mmasị iji na-esonye n'ihe gọọmenti na-eme n'ogo dị iche iche. Site n'Awka, abụ m Paul Ezeoke, akụkọ ụwa ABS.